Mmụọ ozi ahụ wee bulie m n'ike mmụọ nsọ, buga m na otu ugwu dị oke elu. Aga m agụgharịkwa ya ọzọ. Mmụọ ozi ahụ wee bulie m n'ike mmụọ nsọ, buga m na otu ugwu dị oke elu. O wee gosi m obodo nsọ ahụ bụ Jerusalem, ka o si na eluigwe n'ebe Chineke nọ na-arịdata. O jupụtara na ebube Chineke, na-enwu ma na-achakwa dịka nkume dịkasịrị oke ọnụ ahịa, dịka nkume jaspa, dịka nkume kristal. Obodo ahụ nwekwara mgbidi dị oke elu, nke nwere ọnụ ụzọ 12, nwekwa ndị mmụọ ozi 12 ndị na-eche ọnụ ụzọ ahụ nche. Edekwasịkwara na ọnụ ụzọ 12 ahụ aha ebo 12 nke ụmụ Izrel. N'akụkụ ọwụwa anyanwụ nke mgbidi ahụ, ọnụ ụzọ 3 dị. N'akụkụ ọdịda anyanwụ, ọnụ ụzọ 3 dịkwa. N'akụkụ ugwu, ọnụ ụzọ 3 dị. N'akụkụ ndịda, ọnụ ụzọ 3 dịkwa. E wuru mgbidi obodo ahụ n'elu nkume ntọala 12. E dekwasịkwara aha ụmụazụ 12 nke nwa atụrụ ahụ n'elu nkume 12 ahụ. O nwere ndị na-abatanụ, ka m kpọbata ha. Ọ dịghịkwa ụlọ nsọ ọbụla m hụrụ n'ime obodo ahụ, n'ihi na Onyenwe anyị Chineke nke pụrụ ime ihe niile, ya na nwa atụrụ ahụ bụ ụlọ nsọ ya, ihe si n'anyanwụ ma ọ bụ n'ọwụwa ma ọ bụ na ọwa. Oke, ka m agụgharịkwa ya ọzọ. Aga m ebido n'ebe anyị kwụsịrị. Ọ dịghịkwa, unu ga-ahụ etu m si na-ebugharị ihe ndị a. My mouse, you see how I move my mouse. Ọ dịghịkwa ụlọ nsọ ọbụla. Ọ dịghịkwa ụlọ nsọ ọbụla m hụrụ n'ime obodo ahụ, n'ihi na Onyenwe anyị Chineke nke pụrụ ime ihe niile, ya na nwa atụrụ ahụ bụ ụlọ nsọ ya, ihe si n'anyanwụ ma ọ bụ na ọnwa adịghịkwa obodo ahụ mkpa, n'ihi na ebube Chineke na-enye ya ìhè. Oriọna ya bụkwa nwa atụrụ ahụ. Okay, so everybody, you need to go now and start reading this. Okay, I'm going to post it right away so that you can go ahead and practice. And that will be the end of the class, because we cannot be here coming every week and nobody will read. So you practice it, use the